Ichịkọta ndị Igbo ara ha ahụ. Ihe mere ichịkọta ndị Igbo ji ara ahụ n'ala anyị bụ na ikpe ziri ezi na ikpe kwụ ọtọ adịbeghị n'ala anyị. Onye Igbo na-agakarị n'ihu ebe ọbụla enwere ikpe ziri ezi, ebe a kwụbara ihe ọtọ, ọ na-aga n'ihu karịa. Mana ihe mgbu kachasị ihe mgbu onye Igbo bụ mkpagbu. Ihe o ji ara ya ahụ na obodo a bụ mkpagbu. Ọ bụ na-ewepụ mkpagbu maka na ịma na n'omenala anyị bụ ndị kwere na egbebere ugobere. Egbebere ugobere aha bụ ihe anyị ji ka mgbe ọ ihe mere n'ebe niile ndị Igbo bi, n'agbanyeghị nga anyị ha, n'agbanyeghị numerical strength dịka ndị oyibo na-akpa ya, anyị akpagbughị ndị niile gbara anyị gburugburu. Anyị na ha bikọrọ n'udo. Onwe ihe rọrọ onye Igbo ahụ isite n'ala Igbo bichie na mba mmiri, bichie cross river, chụpụ ndị a dịka ndị ọzọ na-eme. Ma anyị na ha biri n'udo n'ihi na anyị kwenyere na egbebere ugobere. So ihe na-enyekarị anyị nsogbu bụ mkpagbu na nsogbu na ọchịchị nchigbu. Ọ bụrụ na Naịjirịa ga-enwe ikpe ziri ezi, nwee ọchịchị onye ọbụla nwere onwe ya, onye Igbo ga-eme ọfụma karịa ka ọ na-eme tata. Ọ bụrụ na Naịjirịa ga-eme restructure n'ụzọ zuru oke, ọ bụrụkwa restructure nke aghụghọ, ọ bụrụ na a ga-eme restructure gaghachi back to 1960 or the spirit of 1963 constitution, then Biafra adịghị necessary. Mana ọ bụrụ na agaghị eme ya otu ahụ, ọ ga-akara anyị mana anyị nọrọ onwe anyị, n'ihi na dịka m kwuru sị, anyị adịghị aga n'iru n'ọnọdụ mmegbu, n'ọnọdụ mkpagbu. So ọ bụrụ na a ga-eme restructure properly, ezigbote restructure dịgote ahụ si dịbụ mgbe ahụ Nnamdi Azikiwe na Awolowo na Sardauna chịrị Naịjirịa, onye ọbụla ala were aka gị chọrọ otu ị ga-eme onwe gị, kpebie otu isi. Ọ bụrụ na ọ bụ ọsọ nke gị bụ 100 mita, ịgbawa 100 mita. Ọ bụrụ na ọ bụ 400, ịgbawa at your own pace. Ọ bụrụ na a ga-enwe ụdị restructure ahụ, mụ nwa kwenyere na anyị ga-eme ọfụma na Naịjirịa. Ọ bụrụ na ndị nwe Naịjirịa si na agaghị eme ya otu a, ọ ka mma na anyị nọrọ onwe anyị. Achọrọ m ịgwa ndị Igbo na n'agbanyeghị otu ebe niile siri gbaa ọchịchịrị, n'agbanyeghị anya mmiri na akwa ime obi anyị na-ebe na ọ ga-adị mma. Achọrọ m ime ka ndị Igbo mara na the fact that anyị survive go survival. Ihe m bịara ebe a taa to celebrate survival. Anyị enwebeghị victory, mmeri, but the fact that we have survived goes through that we shall eventually win. So let us celebrate our survival. For 47 years, we have survived this nation, despite all that. Always so na akwaturu anyị, ma Chineke ekwe ka azọpịa anyị. So na ọ ga-adịrịrị anyị mma, bye and bye. N'ihi na Chineke nọnyere anyị. Igwe Jenga.